Onye ka ị bụ? Udo, udo dịkwa n'anya mmiri na-agba m. Awọ anaghị agba ọsọ ehihie n'efu. Anaghị m efu ụzọ kama riri juru obi. Isi onye mbụ, afọ m bụ Igbo. Abụ m dike. Abụ m ike mba. Abụ m ihe ndị agbata obi m. Mana onye tara agwọ n'ubi atala ọkpụkpụ m anya. Nkịta atala ọkpụkpụ o nyewere ya n'ọnụ. Ee, kee ka o si mee? Biko gwaba m. N'ọtụtụ arọ gara aga, nwa bekee bịara na be m. M nyere ya nri, nye ya mmiri, nye ya oche. Anabatakwara m ya nke ọma. Ụmụ m bidoro gakwuwe ya nwayọọ nwayọọ n'egwuregwu. Ọ dịghị anya nwa bekee agbụnye ụmụ n'ọsọ mmiri na-asa asụsụ bekee. Mma na ihe ga-anụ bụ sụpụrụ sụpụrụ, egwuregwu ka egwuregwu, okwukwe n'aka wee ghara ọgbụgbọ na ụmụ m sụwa asụsụ Igbo, nwa bekee asị ka eke ha ọkpọ n'isi. Asụọ ya n'ụlọ akwụkwọ, asị ka ebe aha ha daa ha nra. Lekwanụ m oo, ọka m si jee. Eche m na asị na ọbịa Igbo na ọbịagbula ya, mana ọbịbịa nwa bekee nke a dịzikwa ka aha ahụ nnukwu osisi na-eme. Ee, agbakwara m n'ala. Biko nụ, ụmụnne m, mbịambịa ọ na-akọ ụwa anyị? Biko nụ zanụ m, ọ na-akọ ụwa anyị? Ọ na-akọ ụwa anyị? Ọkwa unu ma na ọbịala ije ọnwụla. Ihe mma bụ Igbo bụ dike, Igbo dị omimi, Igbo bụ mmụọ, Igbo dị ụtọ. Biko soro ka anyị zọpụta njem ịkpọlata asụsụ Igbo, ma ọ bụ ịbụ onye nne, onye nna, ụmụaka ma ndị ntorobịa. Chetakwanụ na onye kpọọ ya mkpọkọrọ, agbata obi ewere ya kpaa ahịhịa. Agbadoziri m ụkwụ ike n'ala na-asị m Igbo ga-adị. Biko soro m kwuo ya. Igbo ga-adị. Ogbu ọja bụrụ m ọja ka m okwu n'Igbo. Ogbu ọja. Ogbu ọja. Biko, onye unu nụrụ ọnụ ihe anụnwa bụ obere nwatakịrị ee Ifeatụchukwu. Anyị arịrị ka ọ kwarụ ihe merụ na asụsụ Igbo na-ana ana. Ọ sị na Igbo bụ dike.